echiche a ka e nyere ụfa na ọ bụ ife na-eme fa wee wetu obi wee kpọghachi ndị ọrụ ha ka ha pụta n'abụbụ ọrụ fa gbara gaa na anachitesi na fa gbọrọzi abụbụ ọrụ na ha akwụsịgo ife anyị na-anụkwazi bụ na onye isi ala si na-enwetago ndị APC si na ọ nwerọkwa mgbe onye isi ala ji wee kwuo si na ya ga-akwụkwọ etu esi wee kwu na ihe mere bụ na o nwetago di ya ka o nyocha anya bụ ife anya tụlee uche mara ihe ọ ga-eme osizie oge na ọ necha anya ọ mara ihe ọ ga-ewegara ndị omebe iwu ka ha mara etu a ga-esi wee mee ka ọ bụrụ iwu mana wee na-ajụsị gịnị mere na-akọwara ọrụ ndị ọrụ ọkwa ịma na ọ bago na ije polo na maka na ọ bụrụ na ha kọwara ndị ọrụ ife ọfụma agaghị m iche na ha ga-asị na ha akwụsịgo abụbụ ọrụ na ọ bụrụ na ọ na-anụ onye isi ala ọkụ n'obi ya mee ngwa ngwa were ihe ọbụla ọ na-eme ka ha ka nọrọ na abụbụ ọrụ ha nọ ka e were ife a na-eme wee jee ka emechaa sị na eweghachite gị azụ si na-ekwu ihe ha kwuru ha gbadozi ụkwụ na ya asịzia ngwa nachie n'azụ n'ọrụ mana ha bịa sị ha mana ijikwa eziokwu ndị wee sị gị na ọrụ na ihe dị ka ọrụ dị na ya o nwere mgbe onye isi ala pụtakwa wee kwuo anything o nwere ihe okwu ọ natara akwụkwọ e nyere ya sị ha ewetago m akwụkwọ ọ ndị mmadụ si na-akọ na ọ nabatago na o kwerugo kwubezie sọrọ ha ndị ọrụ asị na o kwerugo iju onye isi ala kịta sị ya o nwere mgbe iji wee kweru ma kwuo ọ ga-asị gị na ebe kwanụ o nwere onye nụrụ mgbe o kwu o nwere onye fụrụ ebe o tinyere aka n'akwụkwọ ma ọ bịanye aka n'akwụkwọ ya bụ na chizi ezigbo ọrụ ka a rụrụ n'ife a mana ihe a kezi ihe ọ na-egosi ntụkwasị obi n'ebe ndị ọchịchị maka na ọkwa ịma na ugbu a na ndị mahadum nọ na abụbụ ọrụ ugbu a iche na ndị a ga-eweriri ihe ndị ọchịchị ugbu a na ugbu a ga-agwa ka ha kwelu ịma na ndị ndọrọ ndọrọ ọchịchị ndị na-egwu ndọrọ ndọrọ ọchịchị ha na ndị wayo nwere ihe dị iche na ha na ndị wayo ịma nke ọzọ chandrum ịghọtago ha na-asị gị jewe ha na-asị gị jewe ịnawakwa ha na-asị gị nawa ijewe maka na asịgonu ndị ọrụ ka ejewe ha marọ na ka ndị ọrụ na-eje ha na-ana ndị nke mahadum ga-etinye anya na mmiri maka na o nwere ihe ndị be anyị na-asị na o nwere onye ọ ga-abụ ụzọ ọrụ gị mmiri ejikwana ya wee kụọ ihe ubi maka na o mepụkwa nwerekwa mmiri dị n'ala so ihe mee bụ na ndị a na ha ejigoro aghụghọ wee tinye n'ime ha ndị ọrụ ike gwukwuru ha amazi ihe a ga-ekwu ha amazi ihe a ga-eme mana ha pụtaghị okwu egwu si na gbasa ihe ọbụla ọsọ ha na-ekwu na ha mana ha ekwerego na ha na-echezi ka a bịa ya ka na-achọzi ihe ha oge ugbu a na ha na-enye ha oge ka a mara ka a bịa ya aka mana a ga na-ekwu na onye isi a na-abịanyebe aka na ọga ịma na echi ada agwa oge a na-aga mana o nwere ịma ndị ọrụ bịara na ebe ogwe a ga-eji ndị ndọrọ ndọrọ ọchịchị ga-eji wee gafee mmiri ebe ogwe a dị ka ha bịara wee chere ha ya bụ mgbe ha ji wee bilie ha ndị ndọrọ ndọrọ ọchịchị si ka ha gwakwanụ ha na ha ma ụdị egwuregwu a maka na ọ bụrụ ikweta ha ma ekwe nkwa mana o imejuru nkwa ekwere ha wee werukwa ha tinyekwana ya n'ụdị ihe ndọrọ ndọrọ wee kwuo wee saa ha wee meso ha mana nke bụ eziokwu na ikwu eziokwu ihe a mere ugbu a na-arụtụ aka na ụdị otu ndị ụfọdụ ji fụta ọchịchị na ugbu a na-enweghị nkwa ha na-ekwu ha na-eme imirikiti na-ekwu na enweghị nkwa ha na-ekwu ha na-eme na mgbe gọọmenti etiti a na-akwado iwere ọchịchị mgbe ha na-azọ ndọrọ ndọrọ na ha na-asị onwere ụdị nkwa ha ekwerọ onwere ihe a na-eme onwere ihe na-agụ ndị obodo anyị onwere ihe na-akpa ha ekwuru n'ọnụ na ha ga-eme ha ekwugide kwuchaa ngwa bido n'unu mewe akọrọgbada asị na ọ bụrụ onye nta asị na onye ukwu asị na ọ bụrụ onye gara aga asị na a na-atakwa ma ndị ka na-abịa abịa ndị achibeghị ụta ihe a ka ha nọ na ya kemgbe anwa
amarụgo ha ka ndị ọ bụ na ha bụrụ ekwu eme ha ga-ekwu zoo okwu ka mmiri kwee nkwa niile a na-ekwe n'ụwa mana mee n'ofu ka afụ o wee bụrụ na ọ na-eme ịtụkwasị ndị ọchịchị obi adịkwe maka na ha egosigo na ije ha na wayo na chandum ha ọ dị ka di na nwunye. Oge ugbu a n'afọ 2019 na-abịa abịa a ga-ebido ịbịa ya ka ha ọkwa ọkachasị ọkwa onye isi ala na ọkwa ndị ọzọ. Ewe akwụkwọ na-eso ewe ihe iwu kwuru na a ga-eweta akwụkwọ na tupu ịzụ akwụkwọ na Naịjirịa na ị ga-ewe akwụkwọ asambodo agbata nke abụọ. Oge onye isi ala chịburu nke mbụ oge a jụrụ ya ọ sị na asambodo nke ya dị n'aka ndị agha mana n'mkpụrụ ụbọchị one na one ugbu a ndị na-afụ maka ule nke ama dịka WAEC na ala anyị jee were akwụkwọ agba ama a na-agba akaebe wee yezie ya si ya na akwụkwọ agba ama gị na ka isi lele ule nekwa ya were ya asambodo a wee kpaa ya n'aka. Ndị ụfọdụ wee na-ajụzi ndị ka ezi ihe mere eji jezie ịgba akaebe na-ekwesịrị ịgwanụ ndị agha ka ha weta akwụkwọ onye isi ala n'ihe a bụ ihe gbagwojuru ndị mmadụ anya ugbu a. Oge ị nụrụ na ndị na-afụ maka nlele akwụkwọ nke agbata abụọ na ala anyị yere onye isi ala nke Naịjirịa asambodo nke ịgba akaebe akwụkwọ asambodo ya, kedu ka o si dị gị n'obi? Chizi ịma na ọ bụrụ kịta ka ife a bidoro mgbe ha na-achọ ịbata nke agbata nke mbụ nke ọ nọ kịta wee sị ya kedu maka na iwu obodo anyị a kọwara ọfụma na ọ bụrụ na ị na-azọ ka ịbanye n'ọchịchị ka ịbanye n'ọkwa na o nwere usoro na o nwere ihe ị ga-emejupụta dịka ịgụ akwụkwọ na o nwere nke bụ opekata mpe ị ga-eji tupu ọ bụrụ na iso ozugbo iso wee zọọ anya bụ ọkwa. Mgbe a sịrị nwa amadi a kedu nke gị, ife o kwuru bụ na ndị agha ji akwụkwọ ya o nwere udo ịma mgbe o ji wee mechi ihe o mere wee ọ bụrụ ya ka o bu n'ụzọ wee kwuo mana ọ bịa o nwere ihe a na-akpọ idu n'iyi affidavit. Affidavit bụ ije n'ụlọ ikpe maọbụ onye nwere ikike dịka iwu si wee kwuo wee ṅụọ iyi na ihe na-ekwu bụ eziokwu na ọ bụ na ọ bụrụ eziokwu na achọpụta na ọ asị ka esiri iwu ga-amado gị. O wee jee si na akwụkwọ asịrị ya weta na ya jikwa ihe a nọ na ọ dị n'aka ndị agha. Ndị agha ọ nọ na mba ọzọ chere nke a ga ewe megide a na-enyocha ya onye a mgbe anwa ọ bụrụ onye isi obodo onye na-achị bụ Jonathan nyanwa bụ onye bụ ọchịagha ndị agha niile mana o becha bụrụ onye isi ala obodo anyị Naịjirịa wee bụrụ ọchịagha nke izizi ndị agha niile n'obodo anyị a ọ gbuo ụkwara ha kwụrụ za ya ihe ọ bụla o mere. Ndị agha ọ na-ekwu ọ sị na asambodo ya dị ha pụtago obodo anyị ha pụtakwanụrụ ịmana ọ bịara n'ọrụ ha dịkwa nna ebe ọkwa na Abuja ọ bịara na nke a ha sị ajụjụ m chọrọ ịjụ ụbụ na-ewe ndị a ga-ezipụ n'obodo ọzọ maka na ha eche m na isi ụlọ ọrụ ndị agha nọ n'Abuja onye isi ala nọ n'Abuja. Achọrọ ka m kọwaa ihe ọfụma maka ndị aghọtachara ihe a na-ekwu maka ya wee jụọ ya na nke a sị ya mgbe ọ na-ede akwụkwọ ichigara ndị na-ahụ maka nhọpụta nekwa akwụkwọ nji o wee sị ha o wee jee ṅụọ iyi affidavit wee tinye ebe o kwesịrị itinye asambodo. Ihe o kwuru bụ na asambodo ya na ihe ndị ọzọ niile dị n'aka ndị agha. Ndị mmadụ asị mba ọkwa gịnwa bụ onye isi ndị agha kịta gịnwa bụ ọchịagha gwa ha ka ha wetara gị akwụkwọ gị ị mara ihe ndị agha kwuru. Ndị agha sị na akwụkwọ ya adịrọ n'aka ha na ihe dị n'aka ha bụ mpempe akwụkwọ onye isi ụlọ akwụkwọ ha dere detara ha mgbe ọ na-akwado ịbanye otu ndị agha wee gwa ha na onye a na nwa amadi a bụ onye dị etu a na ọ ga-adị mma na ha were ya na ọ ga-eme ọfụma. Mgbe anwa ọ gụchabe o si etu a wee jewe amị a wee na-ajụsị
kedu mgbe o jeziri nọrọ ala lee ule agba nke abụọ anwa ọ na-adị ndị mmadụ ka ọ na ole rule anwa maka na ọ bara amị tupu mgbe a ga-eru ule anwa eruo ihe niile ndị na-adọnyere ukwu na-ekwu bụ nekwa ndị nya na ya gara akwụkwọ nekwa ndị nya na ya gara akwụkwọ o nwere onye na-asị na ọ gara ọnya bụ akwụkwọ mana ịma chizi ịga akwụkwọ ịnọrọ lelee ule enene gị nenecha si na ịdara maọbụ na ịgafere na ịnafego maọbụ na ịda onwe masị na ị gara akwụkwọ o nwere ihe akaebe aka a na-asị weta ndị amị asịgo na ha ejiri ya mana ihe akaebe abụrụ akwụkwọ a onye isi ụlọ akwụkwọ a dejere a na-ekwu ka a na-ekwu isikwa maka na onye a bụ a na-abịanyụ ya ọ na-ewu a na-asị ka ha ekpokọnata ọ na-abasa ma ihe butere ya bụ ada eche echiche ọfụma asị ka ịma na eziokwu na-akwụ ọtọ mana ụgha ịgara ebe a mụ asụkwa na ụmụ onye na-agwa mana ịga ebe a eziokwu a na-achụ gị ịga ebe eziokwu a na-asụ gị ndị WAEC esi ebe mmadụ amarọ wee pụta wee were akwụkwọ asambodo ịgba akaebe wee nye ya mana ya na onwe ya ekwugo nwụọ iyi si na akwụkwọ WAEC ya nwa dị n'aka ndị agha iyi ya ọ nwụrụ ọ bụrụ na achọpụta na-asị na ọ dịrọ n'aka ndị agha ọ bụ ezigbo nsogbu ndị WAEC Ghana o nwere ndị dịga ndị WAEC Ghana maka na WAEC ndị obodo nọ na West Africa na mpaghara ọdịda anyanwụ Afrịka bụ ndị nwe WAEC o nwere ndị je na Ghana sị ha na ha chọrọ ịma maka WAEC n'obodo anyị na WAEC na Ghana na Gambia ebe niile abụ ofu ha sị ya na ha chọrọ ka anyị mara na ihe onye isi ala anyị kwuru na o nwere ihe a na unu ama maka ya ndị a sị na ha enenegokwa na ahịa adịrọ n'ọba akwụkwọ ha ka ha na-asị na ahịa adịrọ n'ọba akwụkwọ ha ndị WAEC na Naịjirịa eje buru asambodo ịgba akaebe wee weta ndị mmadụ a na-asị na adịgboroja ndị mmadụ a na-asị nọ ezigbo akwụkwọ ka ọ bụ ọ nwụrụ nke ọ bụ anyị ma ka a na-ekwe ha onye isi ala ọ nọrọ ebe ọ nọ mbọsị enyi na o kwuru sị na onye chọrọ ịchị obodo anyị na onye ahụ ga-achịnwu na-ejighị asambodo na ọ bụrụ asambodo na-egosi na mmadụ maara achị mana mmadụ amara achị ihe o kwuru bụ eziokwu mana na ihe anyị na-ekwu bụ na iwu sịrị na tupu iwu ala na tupu ọ bịara ịchụ mpụ na awụ obodo kwuru ọ dịzịa ka a ga-asị ihe bụ obere ihe ọ bụrụ na ị nwere akwụkwọ a banye n'ime ụlọ gị weta ya gosi ndị mmadụ ka afụ ọ bụrụ na ị nwere ya si na ị nwere ya mana ihe na-akacha ewute ndị mmadụ bụ na ị na-asị na ịbụ onye aka nkwụmọtọ ị na-asị na ị bịara ịchụ mpụ na aghụghọ ị na-asị na ịbụ onye eziokwu mana ị bịazịa na-eme ka a ga-asị na eziokwu nọ n'aka nri ị nọrọ n'aka ekpe n'ebe ihe a dị o nwerekwa ihe mma mana o nwe ka ya bụ okwu dị ya bụ ihe agbatịrị agbatị ọ gbatịrị agbatị ma ncha ndị be anyị na-ekwu mba sị ịbịa isi na onye ọzọ bụ onye ori onye ọ bụ ya na ya ndị na-azọ na ọ bụ onye ori na ọ bụ onye ori ihe niile a na-awakpo emegide nwa amadi a bụ omume na ọ bụrụ onye aka nkwụmọtọ na onye a bụ onye aka nkwụmọtọ mana ofu ihe anwa a na-asị ya iwu obodo ị kwesịrị ewee na-asị na onye a banyere amị onye na-eghe une anwa banye amị kedu ọ bụ na ị nenere ya ha asị na ịgafego wetana ya maka na ọ bụrụ na i jiri mpụ wee wuo ihe ahụ i wuru n'elu mpụ na-egosi na ọ dịrọ ọ dị mma ọ bụ na ugbu a ka ị gbanyere ekwurekwu nọ ugbu a ka ibidoro na-ege anyị ọ bụ nzukọ ka anyị nọ na ya wee na-ekwu ụmụ ihe megasịrị na-eme n'ala anyị Naịjirịa anyị bụ ụzọ na-akwụkwọ ogo ma gwa gị na ndị ọrụ bekee ya bụ ndị na-alụ ọrụ bekee na-ekwu na ka a ga-atinyelu ha ego ruru puku naira iri atọ na ihe ekwutere na ọ dịzị ka ọ bụ ozi ya maka na ndị ọchịchị etiti nke onye okwuchitere ha bụ Alhaji Lai Mohammed pụtara ka emechara nzukọ ụnyaahụ wee sị
na onye bụ eziokwu na onye isi ala anabata na alo ndị ọrụ bekee kpara maka ichelu ha ego ha ka o ruo $3,000 mana ọ ga-enyocha ya bụrụ ụzọ nyocha ya na o nyochasịa ya ọ maziri ihe ọ ga-eme maka ya. Anyị gwakwa unu si na onye osote omebe iwu nke etiti nke ala anyị bụ Ikeọha Ike mmadụ ekwuola ka o si nafere n'aka ndị oji egbe egbu ndị omekome wabatara n'obi ya dị na Apụ ya bụ n'ebe ha bi na Apụ na Abuja ebe ndị omebe iwu na-ebi na ha wapụtara bata na be ya wakpo na-abịa ozigbo n'ebe ya na nwunye ya nọ na-ehi ụra n'ihe dịka elekere 4 nke ime ụtụtụ na ọ bụzi n'oge Chineke mebere emebi ebe a na-adọgharị ka a na-amegidere ụfọdụ n'ime ha wee gbaa ọsọ mana Chineke mere ebere ejide ofu n'ime ha mana ebe ọ nọ na-ewute ya kpọmkwam bụ na ya kpọrọ onyeisi uwe ojii ya bụ Ogbuọgụ nke Naịjirịa na ekwentị ya agbanyụ ya agbabazi ọsọ ozigbo ka ya kpọọ ndị ya na-alụ ekwentị na-akụ mana were onye zara oku ya. Akpọchara ndị a niile emechazi ọ bụziri na ya jezi kpọọ onye isi nke ndị uwe ojii nke nọ n'afọ maka Apụ mana ọ bịaghị. Ọ bụ osote ya bịara. Oge osote ya bịakwa na-abụ ka o rugoro ihe dịka elekere 5:30 ọ bịacha wee fụcha ihe niile ndị a ji bịa ihe eji emere mmadụ ahụ na-egbu mmadụ ha jicha bịa wee naba ozigbo si na onye isi ya ga-abịa mana ya nọgidere kemgbe ruo ihe dịka elekere 9 nke ụtụtụ wee lụzie oge ejebere ọrụ na ndị a abịabeghị. Ihe a bụ ihe gbogbujuru ya na ama ka ịdị ha dị. Anyị gwara unu na ndị ọrụ nkụzi mahadum na ha na onwe ha agba na abụba ọrụ nke ha maka na nkwa ekwere ha kemgbe afọ 2009 na-ewebe ihe ndị ọchịchị mere. Wee nụkwa na ndị na-afụ maka nlele nke mpaghara Afrịka bụ ọwụwa anyanwụ ebe ọdịda anyanwụ nke Aịwa na ngalaba ha nọ na Naịjirịa ewere na asambodo ịgba akaebe na onye isi ala anyị were akwụkwọ asambodo n'ọgụrụ akwụkwọ agbata nke 2 ewee na nke akpa ya n'aka. Cheta na onye ọbụla chọrọ ịzọ ọkwa ọchịchị dịka iwu ala Naịjirịa kwuru na ị ga-ewerere opekata mpe asambodo gosiri na egụrụ akwụkwọ agbata nke 2 ewetazie ya iwee so ụzọba mana oge onye isi ala na-achịje akwụkwọ nke ya na-edeba ihe gosiri na o tozuru oluzie na nke akwụkwọ asambodo nke agbata nke 2 ọ si na ọ bụ ndị agha ji asambodo nke ya mana ugbu a ndị na-afụ maka ule na Naịjirịa na ngalaba ọnwa ya nke Afrịka bụ nke ebe anyị nọ ngalaba nke Naịjirịa ewee na asambodo ịgba akaebe wee jee kpaa onyeisi ala n'aka. Ọ bụ ya bụ ihe megasịrị. Ugbu a ị ga-egbezi ohere isozi wee tinye ọnụ na ya. Mụ na Amaechi Ugwuele ata n'akị ji eze oluo n'oge gị ga-agwa ihe ịfụ na ụmụ ihe a niile ebe ọ sọrọ gị iwee so tinye ọnụ. Cheta na ọnụ ka anyị anaghị agwa asụsụ Igbo ọgwa. Ị ga-asụ Igbo yele eye ị gaghị agwa ya ọgwa ma ọlị. Afa gị ga-abụrụ dị iche iche ka ị nọ wee na-ekiri anyị. Afa gị ga-agba afọ Igbo. Ị ga-agwa ya ebe isi akpọ wee tinye ọnụ na ya. Akara ekwentị ị ga-eji wee kpọkwanụ ụbọ nkịtị 9 2 3 1 1 1 0 maọbụ 0 9 7 7 1 1 0 bụ akara ekwentị ị ga-eji wee tinye ọnụ n'okwu. Cheta na ị ga-asụ Igbo yele eye. Ugbu a ị ga-osu ka anyị gbabata ekwentị wee nabazi okwu unu. Onye na-akpọ? Nwanne m na ọ ga-adọrọ gị mma nwanne. Ọ ga-adụkwara gị ọnụ nwanne mmadụ. Biko nsogbu dị bụ na ndị be anyị ga na-awụfu ukwu anyị na-eke mana abụ m nga nwanne a na-ekwu okwu n'English oyibo ga-aja atapị n'ayọ ya na kpọọ ya n'ụtụtụ owere English ta Igbo ihe niile nke ọ nwere ọ ga-aji Igbo anyị Igbo
ihe m na-ekwu nke m ọ dị ma nwanne nna ịdana ya imere nke mbụ mgbachi gị nkịtị dịka nwanne nna ihe niile ị ga-asụ ebe a bụ Igbo ị gaghị agwa ya ọgwa ma ọlị ka anyị were okwu wee na-aga onye na-akpọ ekele m gị ọ dị mma onye na-akpọ gwa ya afa gị na ebe isi akpọ ndị ka ị mere nwanne onye ọ dị mma ụbọchị ọzọ ịsụọ Igbo yele oye ọ dị mma na ịdọ aka na ntị ịkpọ anyị n'ọnụkọ a ị ga-asụ Igbo ịchọ ekene anyị dịka ndị Igbo si ekene ndị Igbo na-agba afọ nwanne ha ekene ya ọfụma jụọ maka ụlọ jụọ ka o mere ikenesia wee zizi ozi gị ọkwazie na ike ekene adịghị eti ọnụ n'ihe niile nke anyị kwupụtara ebe a ya wa ka wee tụọ alụ nke gị akọ n'ọnụ alụ ka anyị chọrọ maka na ịgwaghị eziokwu ndị Igbo bụ ikwuo ya ka ha ji agwa onwe ha okwu na ama cheta na izuka mma na nneji onye na-akpọ nwanne nwoke ndị ka ị mere nwanne anyị dụcha maka ndị nke gị anyị nọkwa ama m na anwa na ọ naghị eti gị were nwa wee na-apụ ya ifọ ma sụkwa nke doro anya mbụ ọ dị mma akara ekwentị ga-eji wee tinye ọnụ ya bụ 09902231109 maọbụ 09977111009 izuka anyị na-akpa ebe a ọ bụ na ugbu a ka ị gbanyere ekwurekwu gị wee na-ege anyị ntị anyị na-ekwu na ndị na-afụ maka nlele na mpaghara ala anyị isi ojii nke Naịjirịa so n'ime ha ewere na asambodo ịgba akaebe wee yie onye isi ala na ọ gụrụ akwụkwọ agbata nke abụọ mana a na-ajụzi ebe nke ọ si bụ na nke ndị agha ji ebe ezi ka ọ dị maka na o kwesịrị iwere asambodo a wee deba ya wejere ndị na-afụ maka ndọrọ ndọrọ ọchịchị n'ala anyị maka na ọ bụ ihe iwu kwuru mana nke ewetazara ugbu a bụ nke ndị na-afụ maka nlele na mpaghara isi ojii nyere ya anyị gwara unu na ndị nkụzi nke mahadum ndị ọrụ ha na ha agbaala abụbụ ọrụ maka na nkwa ekwere ha kemgbe na ihe niile abịara aka na ya kemgbe afọ 2009 na-enwe nke mere wee gwa unu otu Ikeọha onye na-esota onye isi omebe iwu nke ala anyị bụ ya bụ ana m ekwu maka ike ekwere mmadụ o kwuola ka ndị chọrọ bịara igbu ya si wee bịa maka ha eji jidekwa na ofu onye n'ime ha wee gbaa ọsọ ka ejiwa nata na be ya na ka o si wute na okwu niile a kpọrọ ndị uwe ojii na-ewere nke abịa aza ya ọsịsọ anyị na-agwa unu wee sio na $30,000 ahụ ndị ọrụ bekee kwuru na a kwesịrị ịkwụ ha asị na ha akpachago abụba ya wee were ihe niile ekwekọta wee onye isi ala ndị ọchịchị etiti ekwuola na ha anabatago ya onye isi ala anabatago ya mana ọ baghịbe ha aka na ya na ọ ga atụle ya olenesia ma mara ihe ọ ga-emezi na ya mana ugbu a na ọ bụ ebe a ka ọ ka nọgodo ka anyị were okwu unu onye na-akpọ ọ dị mma ịkpa anyị ịza anyị wee tinye ọnụ n'okwu sụọ asụsụ Igbo
ọ bụrụ na ị na-ha asụ Igbo ọfụma biko ichere ndị na-asụ Igbo ka ndị Igbo chọrọ itinye ọnụ n'okwu ya bụ ndị Igbo ha yele ya tinye ọnụ n'okwu ka m nwere okwu a onye na-akpọ Odogwu anyị mere mma Emeka ke ndị ka maka ndị Benue ọ ga-adịrị gị mma nwanne m daalụ ụmụaka akwa ọ dị mma Amaechi Emeka chọrọ ịjụ gị ajụjụ ngwa jụọ ajụjụ nke mbụ m chọrọ ịjụ ya bụ onye isi ala Ọchịgbo n'oge ahịa oge ahụ ọchị n'oge ahịa ka akwụkwọ o wetara je gosi n'ahịa ọ bụ ya bụ maka na ama m n'ezie onye isi ala chọrọ echi n'oge weta akwụkwọ ana Ọchịgbo n'oge ahịa ọ chịrị n'oge ahịa chere ya na ọ pụtagwo ị ka nọ ebe ahụ ị ka na-anụ gaba n'iru na okwugo ihe ọsụbaghị asụsụ ọzọ ime bụ na amụrụ m ihe ọ chọrọ ikwu mana nke mbụ bụ na mgbe ọ chọrọ ikwu maka agha Biafra ma mgbe ndị agha na-achị mgbe ọ chịrị isi ndị agha mgbe ahụ ọ chịrị atụghọrọ ya vootu o jiri ike wee were ọchịchị etu ndị agha si eme mgbe ahụ ọ bịara ọchịchị n'ike chụpụ ndị atụrụ akwụkwọ ka ha wee chịa kpụrụ ndị mmadụ chụpụ ndị nkịtị kpụrụ ha kpochigasịa ịghọtago mgbe anwa nwere onye ga-eje jụọ ya ajụjụ nwa amadi a oge anwa na o nwere ndị nta akụkọ ọ tụrụ mkpọrọ maka na ha na-ede ihe gbasara ọchịchị ya ka o si wee na-achị na aka ike o ji wee soro ndị mmadụ mgbe anwa o nwere ọnyanwa bụ iwu nyanwa bụ mbido nyanwa bụ njedebe ndị agha onwere onye na-eji ajụ ha ase maka na onwere onye bịanyere ha ka ọ bụrụ gị akpọtara ha ị na-akwa na onye ịkwọtara ịghọtago mana ihe a na-ekwu bụ na iwu sịrị na ọ bụrụ na ị ga-achị na-ekwu ihe ị ga-eji o ji ihe anwa ọ bụrụ na o ji ya nya weta ya ọ bụrụ na o jiri ya ya si na ya ejiri ya ọ dị mma ka anyị were onye ndị ọzọ na-achọ itinye ọnụ okwu onye na-akpọ ọ dị mma ịchọ ịkpọ anyị biko sụọ Igbo yele ka anyị were onye nke onye na-akpọ Chinyere ebe ka isi akpọ ọ dị mma onye ji na-amaki n'oyibo wee na-asọgbali Igbo ghale onye ji na-amaki n'oyibo wee na-asọgbali Igbo ghale onye chọrọ isi Igbo sụrụ Igbo onye chọrọ isi oyibo sụwaga ịchọ ịsụ oyibo chere ndị bekee anyị were ihe niile ebe a ewe oge nke anyị nọ ya ugbu a bụ oge ndị Igbo oge nzukọ oge anyị ji akpọ alụ n'asụsụ Igbo yeleye ya bụ na bekee ekwesịghị ịbata n'asụsụ anyị nọ ma ọlị ndị nọ n'obodo bekee nwere ike ịgba akaebe na ndị bekee ha na-asụ asụsụ ha asụsụ Igbo ada abata na nke ha ọ dịghị aba ya ma ọlị ha na-aza afa be ha ka anyị nọrọ n'ala Igbo zaa afa be anyị na afọ Igbo amakakwanụ sụọ asụsụ anyị na asụsụ anyị amakakwanụ ka m nweziri okwu a onye na-akpọ Odogwu Ọkịja Ọkịja ndị ka email Ọkịja gaa n'iru nwanne ama m na ị na-azụkwa gaa n'iru tie ọnụ n'okwu gaa n'iru Ọkịja nna m ukwu ihe chọrọ ikwu bụ na ife nne na-eme n'obodo anyị a ife ọ na-eji eme ka nne enwe aṅụrị bụ na oge erugo oge ndị Igbo kwesịrị izukọta ọnụ chọọ ife na-achọfa ife mere nna anyị ukwu ọ dịrọ m obi mma mana nna anyị ukwu nke onye ka ị na-ekwu ike ekwere mmadụ ọ dị mma gaa n'iru mana nke ife ha na-eche
ka ha nata ụlọ ga chọọ nwere onwe ụmụ Igbo na ha chọọ na ndị Hausa ma bụzi ndị Igbo ọzọ. Ekele gị. Daalụ Ọkịja, daalụ. Ocho ya dị ya njọ. Ka anyị nwekwara onye nke ọzọ, onye a chọrọ itinye ọnụ n'okwu nke ya. Onye na-akpọ? Ọ ga-adịrị gị ma ezigbo mmadụ, udo dịrị gị. Biko gwa ya afa gị. Ọ ga-adịrị gị ma ndị ka unu mere. Njọkụ gaa n'iru nwanne m. Ọ na-abụ mfụcha ihe na-eme n'obodo a na-agbamanye mmiri. Ihe na-aga aghụghọ ọ na-abụ ajọ m chọrọ na eze bụ mgbe onye isi ala asụsụ nke ọ na-achị obodo o wetara asambodo o ji gụọ akwụkwọ iji tinye ya ihe gburugburu okwu onye nke n'ọnụ akada akpara okwu ebutezi ihe ikwu mgbe ahụ agbaji nkịtị maka na onye mgbago ugwu ọ bụ onye ibe anyị mere ihe ya mgbe ahụ akara itinyere ya akwụkwọ ihe na-aka na obodo a mmiri na-aka aka mmiri na isi gwaruru nkọ anya mmiri na-agba ihe na-eme chizi ihe anyị na-ekwu uru ka anyị na-agba ndị uru ka anyị na-agba na obodo ihe na-enye ike ekuri mmadụ abụọ nke ndị nche na-eche ya nche ewepụ ha dum akpụọ ndị nke a nwụrụ onye dị azụ okwu ihe a na-achọ ka egwu chacha ndị Igbo ndị ọnụ ha na-eru n'okwu ụzọ gwara mmadụ nkịtị nwụrụ onye chọrọ ikwu ụgwọ anya mmiri na-agba m maka na afụrụ m ihe na-aka aka n'obodo a nke a ga-asị na ndị Igbo na ọ na-adabara ha ọ na-adabara nka ọ na-adabara ha nka agbachi nkịtị agbatịrị nkịtị ka mmadụ mgbe ihe a ga-emeriri kemgbe anyị nwere ụgwọ ihe n'obodo a nwụrụ ihe na-aka aka na ndị asị na no anyị na okwu ma anyị mee nke anyị asị na ka anyị chịkọta bụrụ ole ka a na-achịkọta ndị mgbagwo ugwu ole rụrụ n'obodo a ndị ọzọ ụlọ ole ka a rụrụ mana ndị Igbo ibe anyị rụrụ ụlọ rụchiri asị na anyị nụrụ ofu ndị ana-agbagwo anyị adịghị ihe niile mana onwe ya jụrụ ndị Igbo anyị ga-anọdụ asụsụ na-ajụghị chi na onye otu anyị n'ebe a ndị Igbo ihe a dị ọ ga-adị ma iji akaba anya njọ ha na-ekpe ọdịka nọ na-ekpe emekeme ka mara ka ihe ga-esi gara ka jikọta ọnụ ihe niile obodo a ya dịrọ anya mmiri na-agba. Daalụ Njọkụ, daalụ. Amaechi dịka ihe o kwuru o wutere ya nke ukwuu. Njọkụ o wutere Njọkụ nke ukwuu mana ọ bụrụkwa na ndị ọchịchị ala Igbo ndị ọchị obodo ala Igbo ekwukwala okwu wee katọọ mwakpo a ejere na be osote onye na ike ọha ya bụ osote omebe iwu nke ala ha ekwuola okwu wee katọọ ya ọ bụghị na ha gbachiri nkịtị. Onye na-akpọ? Afa m bụ Ọgbaga mere aka Ọgbaga oweta Ọgbaga gaa n'iru. Esi m Enugu akpọ. Gaa n'iru nwanne. Ara m anụ ihe unu na-akpa ihe ndị a na-emegasị n'obodo anyị ọ na-ewute m ọkachasị etu esi wee jee na be osote onye isi ndị omebe iwu ya wutere m nke ukwuu. Ọ bụghị ihe a tụrụ anya ka ndị uwe ojii wee mee ka ha gazi mee ọ dịzị ka izu ha kpara akpa so ụdị ha ọ dịkwa m ka ọsọ na bekee onye Igbo na-asọ ụsọ kuku Igbo na-asọ m ụsọ asụ ya maka nke ukwuu ya bụ ịchọ itinye ọnụ n'okwu a ị ga-asụrụ Igbo yele eye ka nwere okwu a onye na-akpọ
ekele m gị ogbubiela ị ka nọ ya gwa ya okwu na-akpọ bụ Nwagụ Eke ugbo ọka Nwagụ Eke ndị ka ị mere pịafụta ụwanị anyị nọkụ nwanne m nwoke ị na-awụ obodo anyị ka ọ bụ mfu enu ka ị nọ Onugudu ka onye na-awụ obodo anyị ngwa na-etinye ọnụ n'ofe ife anyị na-akpa maka ibe unu na-ekwu maka nwanne anyị ọ na edoga m ọ na-ewutekwe m chine ọ na-ewutekwe m na ọ bụrụ na ha nwabụ ndị ụmụnne anyị na nọchitela anyị vekụ ga-ekwe nata ụlọ ka ogbubie ya ewutena gị nwanne anyị ịchọ itinye ọnụ n'okwu gbaa anyị n'akara 0923111 maọbụ 0 ya bụ nkịtị 9 nkịtị 9 7 nkịtị na 9 bụ akara ekwentị nwere ike iji tinye ọnụ n'okwu onye na-akpọ ndị ka ị mere gwa ya Emeka Ekwulọbịa Chukwuemeka Ekwulọbịa Emeka na-ekene Emeka nwanne m nwoke ka ị mere ise ana m ekwu okwu gbasara asambodo onye isi ala ile anya ọchịchị onye isi ala n'ọbụ ọchịchị oji obodo a were eme ihe ọchị n'ala anyị na-ewere ya na-eme ihe ọchị na Afrịka ile anya ịfụ na ọchịchị anụnwa agwọ doro ego n'ọchịchị a onwebeghị ihe amụrụ ha n'ọchịchị a kedu ka onye isi ala ga-esizi na ndị ihe anụnwa ji asambodo ya ndị agha ji asambodo ya ya bụ na ha ji ya ama m na ọkwa n'ebe ahụ ha nọ ka ọ dị onye nwa nọ n'isi ihe niile ya jee n'ụzọ o weta ya aka na-ekwu nke ahụ ekwu ndị iwe asị na ha ọha ma na-elekọta dị asambodo ewetara ya dị asambodo ọ gwara ha na ya o furu efu ha na onwe ha na-emekwa onwe ha nke ha oyeye n'ụdị otu aka ahụ ọ na-eme onwe ha ihe maka na ile anya efu na ọ gwara ha na o furu efu ya bụ na ọ gwara ha na o furu efu ha weta ya ọ dị iche mana nke abụọ ọ sị na ha ji ya jee ebe ahụ jee weta ya ọ gaghị ejeje ebe ahụ ya nye ha n'iwu a ga-ewetara ya ebe ahụ ihe ọzọ nche m na-atụ biko bụ ihe gbasara ikekwere mmadụ gịnị ka ha chọrọ ka nwa amadi a mere ọnụụlọ ya dị na Abuja ka ọ bụ nke dị n'Enugu ka emere ebe a nke Abuja apụ na Abuja ya kpacha ndị uwe ojii ha ekwela azọ ya atọrọ ka nwoke a nwụọ ka ha chọrọ ka ọ dị ndụ ndị Igbo kwesịkwara ndị na-ajụ ọdị ajụjụ a maka ihe a megoro nwoke a ka ọ dịghị mma mmadụ ime ihe dị mma mmadụ ime ihe ọ dị mma ọ bụ na ọ dịghị mma maka na nwoke a agbago mbọ ukwuru ịhụ na obodo anyị bụ Naijiria mere nke ọma na ngalaba niile ma ime iwu mana ihe na mmepe mana ihe niile ihe ka a chọrọ ka e gbuo ya ana m asị biko onye isi ala unu gwaruoro m ya na ihe ahụ na-eme a ga-ejikwana ya wee cheta ya ma ọ bụrụ na ọchịcha a ga na-ekwu na o nwere onye chịrị Naijiria n'oge dị otu a na onye ahụ ọ chịrị ọ bụ eziokwu na ọ chịrị kama na ojighị asambodo onye akpara kata aba ka ọ bụ ekelekwa m ọ dị mma daalụ Emeka onye na-akpọ ekele gị nwanne Emeka gaa n'iru akwa ị nụrụ ahịa asara gị
bụ na ịbụ nwafọ Igbo na-asụ kwesịrị ịsụ Igbo ma ịsụ ya ebere adịghị ya ichere ndị bekee ọ bụ na ịfụrụ Igbo n'anya nke ukwuu ị ga-afụ asụsụ Igbo n'anya wee na-asụ ya ihe anyị na-asụ ebe a bụ asụsụ Igbo yele ye ama m ka onye Igbo ga na-akpali anyị ọ dị mma ka m were ndị ọzọ wee ka anyị na-aga onye na-akpọ hey ọ dị nwata na nne ya brr igwe nwa okike gaa n'iru nwanne ọgọ nwoke ka eke ime ngarụ eziokwu ife m na-afụ n'ala anyị a bụ obodo anyị bụ Naịjirịa ọ na-agbakwa manya mmiri mana ife onye ọbụla ya bụ ka Chineke gbadata bịa nyere anyị aka maka ma nke ya ekwu amamma ka asambodo ka anyị ekwu amamma nke ada anaghị chaka egbo nwanne anyị nwoke amamma ka n'ụgbọ ndị ọlụ amaghakwa nke bụ eziokwu obodo anyị na-agbakwa manya mmiri ana m ya ka Chineke nyere anyị aka maka na ọ karịbakwa akarị ka ndị ọzọ wee tie ndụ biko nwanne mmadụ daalụ Chineke gọzie ego igwe nwa okike ọ ga-adịrị gị na mma onye na-akpọ Njọkụ gaa n'iru nwanne ọchịchị ya onye isi ala na-achị ugbu a onye anọ na onye a gị na-anọ ebe a ka m na-ajụ ajụjụ amecha a sị ihe iwu kwuru esi na enweghị ihe iwu kwuru iwu kwuru ya ị na-echeta na o nwere onye jere gbaa akwụkwọ n'ụlọ ikpe si ya weta asambodo onye isi ala ekporo ndị nnukwu ọkaikpe ndị ichie n'ime ọkaikpe jewe wee gbawa ndị ọkaiwu amara m ihe ha mere amara ihe ha mere mana ihe anyị ma bụ na anyị je n'ụlọ ikpe onye wegara ikpe n'ụlọ ikpe nọkọtasị na uche ya dịrọzi n'ihe a na-ekwu ka ya were ikpe wee naba ọ dị mma daalụ ka onye ọzọ tinye ka ndị ọzọ tinye ọnụ udo dịrị gị nwanne Njọkụ ka ndị ọzọ wee tinye ọnụ onye na-akpọ nwanne ekene anyị ndị ka ị mere gịnị bụ afa gị ebe ka isi akpọ wee ke Okonkwo ọ ga-adịrịrị gị na mma afa gị atọgbuo m ọ na-atọ ụtọ wee ke gaa n'iru isiokwu m chọrọ itinye ọnụ bụ mwakpa wepụrụ nwanne anyị nwoke na-apụ Abuja gaa n'iru ihe a emere wutere m nke ukwuu ị ga-echeta na ọ bụ n'oge gara aga ka a nọkwa na-apụ ụmụnne anyị mmadụ isii ofu efuru ya doro anya wee tata ọ bụrụ na efu ụmụ Igbo gbagotere n'ọchịchị obodo ka nwa ga nwanne anyị nwoke ntị ọ na-ofu na mma afụta na ndị Igbo ekoro nwere onwe ha ọ dịkwa mkpa Igbo na-achị eke tụalụ etu ọdị ndị Igbo maka na ndụ adịrị ọma ịtụfu atụfu daalụ nwanne na ndụ dị ike daalụ ọ ga-adịkwara gị na mma ịgbanasie ike wee ike Chineke gọzie gị udo dịrị gị ngwa ka ndị ọzọ tinye ọnụ ọ dị mma anyị ga-ewere ofu onye ma ọ bụ ọ dị maka anyị were ya onye na-akpọ onye nọgharịa ka anyị nụ ihe ị na-ekwu ọfụma
anyị ga-anụ ihe ị na-ekwu ọfụma ewutene ọ dị mma oge na-asịzi anyị kwarapụ mana m ga-ewere oge na-asị anyị kwarapụ ka m were onye ya na-apịachi ya onye na-akpọ nwanne Emeka gaa n'iru ekwu maka nke ike kwere mmadụ bụ ebe ọ bụla ejidegwu ofu onye ebe ahụ nke mbụ bụba kọwaa ihe onye a ji wee mere ya wee kpụ oge agwa ahụ ka ghara ịbịa ịchịtawa mmadụ ụta n'aka m ogechi onye isi ala n'aka m ogechi ndị na-achị ya ndị uwe ojii n'aka ekene dị nchukwu na-ejidegwu ofu onye a ga-eji n'aka ofu a ga-echi ofu onye ahụ ọ dị mmadụ alụ ọ dị mma Amaechi na nchịkọta okwu ịma oge ọbụla anyị bịara ebe a anyị na-ekwu ka o si wee dị anyị n'obi na-anụkwanụ ka ndị be anyị si wee na-afụ ihe na-eme atinyekwa ọnụ n'okwu mana anyị na-ayọ ndị na-achị achị ka fa na-ege ntị ka fa marụ ife na-anụ ndị be anyị ọkụ n'obi ka fa marụ ife na-ewute fa ka fa marụ ife na-agụfe agụụ ka fa marụ ife fa chọrọ marụ na ife a bụ ife ndị mmadụ na-atụ anya ka unu merụfa ka ndụ wee dụfa mma ka obodo wee dịkwanụ ka ọ bụ ka ọ nọ mmadụ n'aka ka ndị tụrụ akwụkwọ ka ọ dịkwanụ ha n'obi ka fa kwọrọ aka tinyere ọkịka akị ihe a ka anyị na-ayọ ndị be anyị na onye na-eri ya na-echetakwanụ nwanne ya na onye na-arụkwa n'ọrụ kwesịkwanụ n'ọrụcha ka o nwere ihe o ji wee na ndị ọchịchị na-etinye anya n'ihe a na-ekwu maka ihe gbasara ndị ọrụ ha na-echekwa na ndị ọrụ bụ mmadụ na o nwere ndị ha na-azụ na o nwerekwa mkpa ha na-egbo na ihe ha niile bụ ihe na-emekwanụ na ị na-anụ na arụ na ahịa mmadụ na ị na-anụ na mmadụ na-anwụ na ị na-anụ na mmadụ n'isi mgbaka ejidego onye ahụ na ị na-anụ na mmadụ na-emezi agha ụbịam na ihe isi ike ka ha tinye ya n'obi marụ na anyị na-enekwanụ ha anya ka ha mee obodo ka ọ dị mma maka na asị eze mee obodo ka ọ dị mma n'obodo ihe obodo na-achọ ọ dị mma anyị gwara unu na anyị na-apịachizi ya oge adaeze na ndị ọrụ bekee mahazichana wee were akwụkwọ nkwekọrịta na ụgwọ ha ga-abụzi 3,300 wee onye isi ala ndị ọchịchị ọrụ na-ekwuru ha bụ Alhaji Lai Mohammed na-ekwuzi na onye isi ala nabata na ya mana ọ ga-atụle ya ọ tụlesịa ya ọ mazịrị ihe o nwere ike ime na ya amara na aga abịa ya aka maọbụ na agaghị abịa ya aka gwa ọnụ na otu onye na-anọchite anya ndị onye osote ndị onye isi omebe iwu nke ala anyị bụ Ike Ekwere Mmadụ na o beela alịrị kwuo mwute ya maka otu ya si kpọọ ndị uwe ojii dị iche iche ndị ọgbọ ọgụ ha gbatagharị ọsọ gbata n'oge ndị bịa wabatara na be ya ndị a na-arụtụ aka na ha bụ ndị ogbu mmadụ wabatara na be ya mana ekene dị Chineke na-ejide ofu onye n'ime ha ndị nke ọzọ gbaa ọsọ na ọ bụ ka anyị mesiziri ka onye na-esota onyeisi ndị uwe ojii nke na-afụ maka apụ bịazi wee fụ ihe mere wee sizia na onyeisi ya ga-abịa mana ha abịaghị wee luo oge ya jebere ọrụ ka ọ kwụrụ elekere ya ite nke ụtụtụ oge ndị a bịakwara n'ime ihe a bụ elekere anya nke 4 n'ime ụtụtụ wee wakpoto n'ebe ime ụlọ ebe ya na nwunye ya dị na anyị kwuru wee si na ndị nkụzi mahadum ndị ọrụ mahadum na-agba n'abụbọ ọrụ wee gwa gị na ndị na-afụ maka nlele nke akwụkwọ agbata nke 2 na ala ya mpaghara isi ojii ngalaba ha na Naịjirịa ewere na asambodo ịgba akaebe wee nye onye isi ala maka na onye isi ala si na asambodo ya na ọ bụ ndị agha ji ya ọ bụ ihe a ka anyị kwụsịrị wee na-asị gị ọ ka mma na ị ga na-asụ Igbo ịfụwanne gị sụọrụ Igbo ọnụka bụ ọnụka anyị ji akwalite Igbo na-asị ka Igbo niile bịa kwado ọnụka kwado Igbo kwado ihe niile nke anyị na-eme ebe a ịnọ n'obodo dị iche iche wee na-ekiri anyị ana m asị na ọ ga-adịrị gị mma ma ọ bụ na ego anyị ọ ga-adịrị gị mma ma kwado asụsụ Igbo ka ọ wee dịrị anyị niile mma ihe a niile ịfụchara ebe iwu kwara ike ijeghachi azụ wee kirie fụ ka anyị si mee ya na kpakpando nke nọ n'ọwara nzikọrịta ozi nke ụnụma dịka YouTube
site na ekwentị gị ị na-afụ anyị na mba ụwa niile. Gwa ndị nke gị ha jebe na YouTube jee fụ Kpakpando ka ha na-ekiri ya wee kene sie ike Tochukwu Tobechukwu haziri ihe niile aga ebupụ ya bụ ebuba na YouTube. Tochukwu ọ ga-adịrị gị na mma, ekelela gị Amaechi, kele ndị niile kpọrọ. Udo ga-adịrị anyị niile, dịrị ndị Igbo niile, ọ ga-adịrịrị ndị Igbo niile mma. Chineke gọzie ndị Igbo.